Yegwu ụmụ Igbo begwu ọgaranya si na chi yo. Yegwu ụmụ Igbo begwu ọgaranya si na chi yo. Asị m na egwu ụmụ Igbo begwu ọgaranya si na chi yo. Egwu Igbo bụ egwu ndị chiri echichi ọgaranya si na chi yo. Egwu Igbo bụ egwu ndị chiri echichi ọgaranya si na chi yo. Koko ọrọbịa dị je na-ekene mụ odibe ekene Igbo jere mba na-ekene mụ nụ ekene mụ odibe ekene egwu ndị ọgaranya egwu ọgaranya ngada ngam onye jiri ya seluo gogogo Igbo bụ ndị obodo ji anya isi maka na ije n'ebe niile nwanne m na ụmụ Igbo n'ọya o ọrọbịa ije gee na ụmụ ntị n'onu ọkwanụ maka na Igbo na-azụ onwe fa eji isi n'ụmụ Igbo fụrụ ego n'anya ụfọdụ si na Igbo enwe eze ma n'ụmụ Igbo na-emesi ibe ike Yoruba si na Igbo enwe eze ma n'ụmụ Igbo na-emesi ibe ike Hausa si na Igbo enwe eze ma n'ụmụ Igbo na-emesi ibe ike ụba akwala olu ego na-elu oyi ọkwa ndị nwe egwu ka m na-akpọ ndị nwe egwu asị m nụ gbagotebenu n'oru enu ka ọ na-elu ndị nwe egwu na mbara igwe na ndị nwe egwu na mbara ụwa na ndị nwekwa egwu na mmiri owu mmụọ na-emere m ife na nke na-emere ife na asị m ụnụ gbagotenu ndị chie na ndị chiri echichi ndị nze na ọzọ n'olu enu ka ọ na-elu owu Chukwu okike abịa ma
gbadata Yahweh Hoshua bịa keneli egwu itiere m n'aka n'ọbịa ka m na-eti okokoko Chimo bịalio bịa keneli ọkwesị mutibeli egwu na nteli egwu ibe emebe chim n'olu eke ọ na-elu egwu mo akwala ibe na amichi o asị na ịbụkwa nnukwu mmanwụ nnukwu mmanwụ siri ike odogwu si amichi eje na asịkwa nne bụ nnukwu mmanwụ ọgaranya ngada nnukwu mmanwụ na-emesi ike afụ nze dị okwu nnukwu mmanwụ na-emesi ike dogwu si amichi eje nnukwu mmanwụ na-emesi ike nwa amichi iji eme ọdụ nnukwu mmanwụ na-emesi ike ọkwa agbalụsịa ngene nnukwu mmanwụ na-emesi ike emesi ekuru ngene ṅụọ nnukwu mmanwụ na-emesi ike mụdị ibe na ịgara akanụ nnukwu mmanwụ na-emesi ike mụdị ibe na iso wee sibe na-emesi ike ewu ịmana odogwu emeghị ihe o ji bụrụ odogwu nwanyị ekwe ya n'aka onye ekwe na-akpọne n'ụwa o nwere ibe ekwe ji akpọ ya ị na-anụ olu m maka na ihe ekwe na-akpọ dike ugboro na abụọ ọgbọ ya na ndụ ọgbọ ya n'ọnwụ ezigbo nna m na-ekene m gị asị na iru dike na anyụ mma nkọ ọgbakosime olo nze Geoffrey Sunday Chukwu na-ekwu ezi ka anyị chie nke izizi na amichi eze chimere eze ololowu dike ọgụ dike ọgaranya ngada isi mụ gaba n'iru matụ n'ụjọ na-ekwu m n'azụ ololo iso na ndị Igbo ji eme ọnụ nọmba 1 citizen
na Alaba International Market ọkwụlụ ọka nna m ochie na-ekene mi uwe ọzọ m ga-abịakwa aga m abụkwa nwata ya na yi ị na-anụ olu egwu ma anaba ntụ eke ọ bụ onye ka iji wee jebezi ọ bụ Chief Dr. James Obi nwoke bere ibe ya nke izizi na ntụ eke ọbara tụrụ na-egbu ọbara akwụ nnukwu mmadụ dịka nnukwu mmụọ a sị na ochie dịbe chụọ aja ọ dịka ọra nye ndị mmụọ n'aka onye ndị mmụọ na mmadụ na-anụ olu ya James wodogwu ịkarị ịka na-ekene mi ihe ọma ị na-emelụ mụ dị ibe na ọbara ụba karịa wodogwu karịrị odogwu ịgada ji karịa ịgada ọkara mmadụ ọkara mmụọ wodogwu si ntụ eke eje onye ọma gị ji isi ike n'ọrụ maka na ibe ị na-eme n'ụwa na afọ ya ọgaranya ngada egwu ma anamanụ na ndụ ka nje ekene ezi ọkwụ aka m Tony Muneri Tony Scandi Nigeria Limited ọgaranya ngada Yebu Presto donu mekenei Yesi oyika nwanne o nekene mi maka na ibi na-emerụ mụ n'ibe karịla akarị ụmụ ọfịsa mba na-ekene yi odogwu kene nwunye yi amaka nwụ na-eri ugogbe Tony ji afụ ụsọ ọ ga-adịrị gị mma odogwu si anyị ji eje na-asịkwa nne m nnukwu mmanwụ ọgaranya ngada afụ nze bi ya okwu odogwu si anyị ji eje nwa anyị ji eme ọdụ ọkwa agbalụsịa ngene emesi ekulu ngene nwụọ mụdị ibe n'ikara akanụ mụdị ibe n'iso wee sibe